Ugochi Nazaro, achọrọ m ka ịtụsa ozi a na-achọ izi na ya bụ ozi dị oke mkpa na ndụ nwoke na ndụ nwanyị. Ịbụ onye ga-abụ mgbe ọbụla unu ṅụsịa mmanya ofu onye akwụ ụgwọ, ma ọ bụ onye gị akpọrọ gị oge ọbụla ọ pụọ, unu ṅụsịa mmanya ọkwụ ụgwọ, ngị nwa na-eme na ijiri ego. Achọrọ m ịgwa gị ihe ịmarọ, maka na nkwụcha abụrụ ụjọ. Achọrọ m oge ọbụla onye sokwa ya na-abụrụ gị na ya ṅụsịrị mmanya, maka na onye amarọ gị onwere ihe ọ ga-emenwu gị. Oge ọbụla gị na mmadụ ṅụsịrị mmanya, onye ahụ ewere kaadị ya maọbụ were ego kwụọ ụgwọ, sị gị don't worry, sị ya mba na ị na-alaiki gị na mmadụ ṅụsịa mmanya, nọọ ihe gị na obi gị decide na o nwere ihe ọ bụ na ị na-alaiki gị na mmadụ ṅụsịa mmanya, ị na-alaiki iwere ego onye ọbụla godi kpanye onye ahụ n'aka. Ma e ji gwa gị okwu a, nkwụcha abụrụ ụjọ. Ọtụtụ ndị mmadụ n'oge a, ihe a na-eme bụ ha si n'igonye ndị mmadụ mmanya were anarụ ndị mmadụ ife ọma na-abịarụ ha. Ọ bụrụ na ị ṅụchazịa mmanya ị na ọkwụ ụgwọ, ọ nazie ojeme ife ọ ga-eme, onwezi ife ọma na-abịa n'ụzọ ndị gị, ife ọma ahụ na-emeziri onye ahụ, ị nọ na-ata afọ, ị na-asị na ị mara ịpransị ihe ahụ ịkwadosisiri aghasasị ya. Ọ bụrụ na gị na mmadụ ṅụsịa mmanya oge ọbụla, ị chọrọ ịkpanye onye ọbụla goro nabụrụ ego, onye ọbụla iwetago, ị chọrọ inye onye ahụ jụsị gị mba, esozi na onye ahụ ga-aṅụ mmanya next time. Ihe ị ga-eme bụ ịnara obe gị. Akụziri m je na peji m, akụziri nke otu esi ewere ose ọjị wee kụchasị ife ọjọọ mmadụ kotere n'ụzọ. Iwere ose ọjị na-be gị kụchasị ife ndị a niile, and from that day esozi na onye a je ṅụ mmanya. And onye ọbụla gị na-aṅụsa mmanya inye ego, ọ bụrụ na onye na-eme ido omume ahụ na-anara ndị mmadụ ife ha nwe, ị ga-afụ ebido gbawarụ gị ọsọ, maka na ọ ga-amatago na ịmarụ gị ihe ọma. Nkwụcha abụrụ ụjọ. Amara onye a na-eze, ọ mmadụ ka a na-aya, ọ mmadụ zara ya n'afa. Onye ịma aka na-ekwu ya, onye ịma onwere ihe ọ ga-emenwu gị. Ọ bụrụ na mgbe ị mere onye ahụ si otu a na-eme, onwere ihe onye ahụ inyere onye ahụ ego, onwere ihe onye ahụ nara ubi na-eme na-evu oku, ọ ga-eme gị afet, maka na ịkwụrụ ụgwọ ihe i riri. Tụsa ozi a ka ndị ọzọ, maka ndị na-ata afụ maka ụzọ ihe a, maka ihe a ka nkụ a na-eme na a na-emerụ gị ọgọ, na-egonye gị mmanya, ihe amana ife mfe nwere apịasị ọkwa ọ na-egonye gị mmanya na-akwụ ụgwọ, ihe amana ife ị nwere n'efu. Achọrọ m ịzọpụta ndị mmadụ n'onu ha nọ. Adịmara ka ị na-afụ ndị na-ata afụ. Achọrọ ka ọ dịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Okwu a na-ekwu, amụma na-ese na akọnfam okwu na-ekwu na tụsa ozi a ka ndị ọzọ ghọta, ka ndị ọzọ nyere ndị ọzọ aka na ife na-emezu n'ụwa, ife mmadụ amara ọkarịrị ya. Onye sị ka m gwa unu, nkwụcha abụrụ ụjọ. Daalụ.